Wetusa, wetamara gịrị ofe, ka ụmụnnụnụ racha ya, ka ọkpọkuku kpọgbuo ha, egbendo, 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 egbendo. Onye mere nwa na-ebe akwa? Egbe mere nwa na-ebe akwa. Wetusa, wetusa, wetamara gịrị ofe, ka ụmụnnụnụ racha ya, ka ọkpọkuku kpọgbuo ha, egbendo, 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 egbendo. Egbendo, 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 egbendo. Unu ahụla ka esi agụgụ nwatakịrị n'Igbo. Ọ dị mma ị na-agụrụ ụmụazị egwu n'Igbo ka ha wee na-arahụ ụra nke ọma. Ha na-arahụ ụra, ha na-arọ nrọ n'Igbo, n'asụsụ Igbo. Bikonu, nne na nna, ana m ayọ unu, onye ọbụla sụbara ụmụ ha Igbo site na mgbe ha pere mpe. Ka emesịanụ, Maazị Ezeoke.